Hey! On our now who go te chete gwai na go by the Hausa na gomde. Yamata, emore hey root na sale shakin yawo. I go my yota na sige. So ye ya ne babu damuwa, so ye ya kwamas. So ye ya ne babu damuwa, so ye ya kwamas. Ay, tam achapa. Yamagana monare nene kwamas. Zaka zone. Wakuma baraka zo ba kwamas. Nse ye ya ne babu damuwa, so ye ya kwamas. Ngiri giri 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 giri. Thank you. The hard year of our time. Thank you. The number one Kiroba de na wine. Why are they cook over on them also? Why you want babu could you baba hey, any cookie name. I'm a catanke ye born in a in fact, I have possibility to be able to need to go hotel. I need to get Her Excellency. Her Excellency. Go live anywhere and Gabasi. Lay a letter. Ijele kwechiri ofuma I want to be in a compound or one nigmuki. My ifrofo na you resemble very well. I'm not the resemblance or the same mother or the other way resemble. What kind of stupid question is that? And you only resemble one Nioberife. No, Kaju Alia Jujozo. When you would be happy, Pampa, or cause of Campuri, Anya diffuse. Oh, Nelemiana, Guinea, Manunu, you from only Tunushi, ye. Okotunushi, only happen. If you try to can rap where Bico. No. Thank you, sir. Good. Sorry. But one I'm idiot, Lobby Shikwegi. Obi Shikwegi, ka would pay touching gum. We are one of quotation. Are you okay? Are you okay? I rather quite full. Because let's go. We're not causing a ham kruba. Eh? Let's go. Hey! Oko Sarambara Nadimu Mano Bimo. Shake him out. Baby shake you, bo. Hey! Obere mana midielu. Obige shigi keke mana. Obere man obro pijo sa abapu. Our teach we have the beauty of every ending. That you can run in with the force. We got lazy. Woo! Painful as it, our kick is shala. Ige what the painful as it, I'm here, keep hiker. I'm not here, kill. Ebi le kanya ya wo ige ji lada yan nego. Ha. Dinu mo che.
What is it? Everybody let the boiling. Let me go. On when you send me not eating again. We are going to eat it. I'm on a hit period. So I'm going to hang out. What now? You can't get it. I'm sorry. Plantation of your group would give. Is it plantation? You saw it. Hey, wait. Yeah, my boys. Come here, boys. Yes, sit down. Take him inside. Yes, ma'am. Take him inside. Yeah, come on, shut Obi ga-esi ike ka ị mara small boy dam iri elu obi osikwere gị ike ka ị mara ọ bụrụkwa ije ọsọ agbakwu n'ime ụlọ ya wụ ndụ ọgụ mmadụ na ọgụ ọnwụ otu isi apụta ya wụ the lubricant of everything. MC Hammer. Hey, ogede geburu hey mana m ogedede owe mana gede owe hey nne m anya gị n'ote mana ihe niile mere n'ụwa ịhụ maka Chineke ọrụ ka ya wụrụ mmiri mazugbo ahụ MC Hammer ma Chineke gị na-ele na site gị iche ndogoro nwatakịrị buru pol ọkụ ndọ gị ahụ ya ga-eji mee ya etoto ogologo nke aka ọgbakọ eke ọgba nwata zụga ngwọ ya potiri onye ilere nwaanyị akịdị bụ ọha kwụsịrị ya ọ dị lọkị sọ onye ọnwụ ha anya ahịrị ijipụ onye mere ahịrị ka mgbe anyị bara nga ọnụ ọchị nrụsi ha ebe ahụ ọ ga na bamke maka Chineke kere mmadụ ga-anọgide n'ime mbe ha mara n'abalị makwasị elere m ya anya na ANAMBRA ya ahụ ruo ube mmetọ na Chineke ya hụrụ m ka a ga-asọ m ka mara ube anọghị m na Golgota ebe a kpọgburu Kraịst ebe a mụrụ ibe n'akụkụ nna m irite dị nso emebe na m ọ dị ka mgbe ọrụ n'aka gbata n'aka ọnụ ihe a bụ by size eleghị ị chọrọ ime maka na tụle ihe ị ga-atụle ihe nga yirigo ite ofe nwaanyị ọka etụle ihe bịa ga lelee ndị ka ebidoro n'ọrụ ebido biko General market. Hold on. Continue. General market. Ai, onye kpatụrụ m aka? Ai, ike esile n'ime m pụọ. Young brother, one name do Iola. Konna. We Brahati the vibrant digital look eligible young boy. They are not full of flesh. Hey! Asina pakala ga mozo. Mana ọzọ ga-ala. Pakala mana ọzọ. Ọ ka ihu zo to ya ga-adị. Nzo. Ihe mere n'ugbo agwụ. Nwata nwa okorobịa ọwụla
lechara anya ihe o kwesịrị ime na ndụ sọwụ nne ya ka ya mma irigoro nne ya elu masị nwamkpa ilecha anya gba nne ya ala arụọla ama onye onye Chukwu kere ụwa ya mapụ onye ọ bụ ya bụ ihe ebe ilechara anya mabuza taga ya ngwa mabuza taga ya ngwa mabuza katangwa ya ngwa onye riele ya onye riele ya awere onye riele asigo onye riele ya Maggi eritela go mbo onye riele gị gbakasị ịwa ọgbakasị Nnamdo nwatakịrị ayọọla oji agaji agha eje neji onye gara n'ọkụ nepa before I forgot gwara m onye ka abụọ gị type number 2 gị maka sama aga-enwere iwe vibrant wee sọ ma aṅụ mmiri ọkụ biko the area of concentration yes area of ebe okpu chekwa ewepụta okpu gị sọ gị na mmiri ọkụ gwekwa ntị gị enwe ọkwa dị mkpụ abụ ịnụkwa ihe m na-ekwu ka a na-amakwa mmiri ọkụ chizu ụtọ akwa sịkwa gị shi gị akwa n'ọkụ ọ bụkwa biko kwelekwe pawa bank gị mkpa akwa abụọ ọ dị onye nwaanyị mkpa were akwa gị chi ya n'aka were eziokwu sọ gị na mmiri ọkụ ọrụkwa ka ị ga-abịa mara m okpu ke mmiri ọkụ inye dị ya ọrụ okpu m nọrọ ga-ada enye ya ọrụ nwazi ibe bịa ga-enwerecha ọrụ my baby